Akwụkwọ Ndị Ikpe isi nke 17. Ma otu nwoke nke ugwu Ifrem dị, aha ya bụ Maịka. Ọ sị nne ya, "Nnụ ego ọlaọcha 250 ahụ ị nwere, nke ewere, nke gị onwe gị gbara iyi banyere ya, i wee kwukwaa ya na ntị m, lee, ọlaọcha ahụ dị n'aka m, mụ onwe m were ya." Nne ya wee sị, "Onye a gọziri agọzi dịrị Chineke ka nwa m bụ." O wee nyeghachi nne ya nna ego ọlaọcha 250 ahụ. Nne ya wee sị, "Edoworo m Jehova ọlaọcha ahụ nsọ n'ezie site n'aka m inye nwa m, ime arụsị apịrị apị na arụsị awụrụ awụ, ma ugbu a m ga-enyeghachi gị ya." O wee nyeghachi nne ya ọlaọcha ahụ. Nne ya wee chịrị ego ọlaọcha 10 nye onye nnụcha ọla. O wee meere ya arụsị apịrị apị na arụsị awụrụ awụ. O wee dị n'ụlọ Maịka. Nwoke ahụ bụ Maịka wee nwee ụlọ Chineke. O wee mee efọọd na terafim mejuo aka nke otu n'ime ụmụ ya ndị ikom. O wee ghọrọ ya onye nchụaja. Na mgbe ahụ, eze adịghị n'Izrel, onye ọbụla na-eme ihe ziri ezi n'anya ya. Otu nwokorobịa dịkwa nke sitere na Betlehem, Juda, site n'agbụrụ Juda. Onye ahụ bụ onye Livayị, onwe ya na-anọkwa dịka ọbịa n'ebe ahụ. Nwoke ahụ wee si n'obodo ahụ bụ Betlehem, Juda, jee ije ịnọ dịka ọbịa ebe ọ ga-achọta ọnọdụ. O wee baa n'ugwu Ifrem ruo ụlọ Maịka ime ihe o ji bilie ije ya. Maịka wee sị ya, "Olee ebe i si bịa?" O wee sị ya, "Onye Livayị ka m bụ site na Betlehem, Juda. Mụ onwe m na-ejekwa ịnọ dịka ọbịa ebe m ga-achọta ọnọdụ." Maịka wee sị ya, "Biri n'ụlọ m, ghọọkwara m nna na onye nchụaja. Mụ onwe m ga-enyekwa gị ego ọlaọcha 10 kwa afọ, na nke ekike uwe, na ihe ị ga-eji dị ndụ." Onye Livayị wee baa n'ime. Onye Livayị wee kwere ibiri n'ụlọ nwoke. Nwa okorobịa ahụ wee dị ya ka otu n'ime ụmụ ya ndị ikom. Maịka wee mejuo aka onye Livayị ahụ. Nwa okorobịa ahụ wee ghọrọ ya onye nchụaja n'ọnụ ụlọ Maịka. Maịka wee sị, "Ugbu a ka m mara na Jehova ga-eme m mma, n'ihi na onye Livayị bụrụ m onye nchụaja."